Ndị be anyị ekele m unu. N'ihe onyonyo taa abịara m ka m gosi unu ka m si wee si ofe ọkwụrụ a nke bụ iricha ịracha aka. Ofe ọkwụrụ nke nọkarịrị ofe ọgbọnọ. Yes so ofe a ị ga-eji ya wee ri nri ọnụnọ ọbụla masịrị gị. Ọkwa ị na-eno ya ọ na-aba mktokom ọ gịnị dị. Ịchọ ka ị mara ka m si wee si ofe a, biko kirie ihe onyonyo a ruo n'isi ifu ka m si wee mịa. Ngwa ugbu a anyị ga-ebido. Ihe a bụ ọkwụrụ nke anyị ga-eji wee sie ofe a. Anyị ga-ebu n'ụzọ wee samasịchacha ya ọfụma. Anyị sachasịsịa ya kwefu na otu unu si enene ya ugbu ọkwa na ọkwụrụ a ka m na-asa ihe a fụna asachasịala m ya. So ihe ọzọ anyị ga-emekwa n'ọzọ wee ibe ya. Ebu m ụzọ wee bepụgodo isi ya, then iwe bezie ya kirikiri ụzọ ọwụna isi wee chọọ. Unu afụ na ugbu a ana m ebi ya chọchahụ m ya kirikiri ahụ na otu a saiz a ka m chọrọ. Oke ka anyị na-agakwanụ. Looking for the perfect kitchen to deal with. I got your back on this. So anytime, any place where you dey. Mira's kitchen dey for you. Mira's kitchen. So kịta ọ na-afụgo anyị ebechana dị ọkwụrụ. O nwekwana ihe ọzọ m mere nke gosiri na ọ ga-eji wee nọ n'ọka ọgbọnọ. Ewere m ụfọdụ dazi ekpobutere m obere nke unu na-enene n'efere ugbu a, ntinye ha na blender wee kwọọ ya. Aga m akwọ ya ka ọ dịtụ smooth mana ọ bụghị na ọ ya adịcha otu ahụ. Oke ọ ihe m mere ebe a. So ọ nke a ga-enyeru ọkwụrụ aka ọ lụọ ka ọgbọnọ karịa ọgbọnọ. Though ọbụghị mmadụ niile na-achọ ya ntu a, but mostly otu a ka m si like isi ya na be m. Ọkwụ na afụ na ugbu a amechaala m ya, tikwanye ya n'efere, mmechazie edesa m ya n'otu nga, desi ya one side. Kịta anyị mesigo wit ọkwụrụ. Ihe ọzọ bụ akwụkwọ nri nke anyị ga-eji wee sie ofe. Ihe na-eyi ụzọ ebe a wụ spinach. Asasịgokwanụ m ihe niile ọ dị ma nwa ọcha. So ihe ọzọ wụzi ibe ya kirikiri n'ụzọ ọbụla nke ị ga-esi wee yuzu. Imesie ya idesi ya one side. Ọ ga-erugokwanụ mgbe anyị ejisiwe ofe a maka oge adịghị. Nke a bụ ite m. So ihe ọzọ bụzi anụ anyị ga-eji wee sie ofe. Eji m anụ ewu esi, asachasịgo m ihe niile. So awụghị m anụ ahụ n'ite wunye okporo, wunye azụ ndụ m, ihe niile adịgokwana ọcha. So agbagha m ya tọnụtụ m ya nwante. So ihe ọzọ wụzi awụghị m onions mụ. Then ọzọzikwa wụ awụghị m season cube m, dazi maggi m. Ịyawụ ya n'ụzọ ọbụla nke masị gị. Anyị esi ofe a nnu anya ha anya mbanụ. So etikwanụ m ya nnu. Kịta atọ ọnụọ m ya ka ihe niile wee gakọọ ọfụma. Ihe ọzọ ntizikwa bụ mmiri okporoko esiela m ya esi. So mmiri ya ka m werekwana wee ngwechazie ya atọ ọnụọ m ya kwuchie ite ka ihe niile mee gịnị yee. As long as it concern belle, you know who. Oge na-adịghị anya nekwa agakwa m ine n'ihe nsiri na ọkekwela ka ekwentị narị gị uche n'ihe isiri. Anachiekwa m ine n'ihe nsiri nekwa ihe niile eyiela. So ihe mmezi agụpụta m azụ na okporo because achọghị m ka ọ gbarịsie n'ime ofe. Ihe a ka m na-eme kịta. Ajirila nwa ya na-agụsịsị ya. Ngụsịsị azụ a edesa m ya ofu akụkụ. Ịdị hoki afọ nekwa ka ịkwụ ọtọ wee tacha ihe niile a. So ihe ọzọ m mere bụ ihe a wụ okporoko ahụ nke m gwara unu na nsiri. Ine ya anya ifu na o deena. So ewerukwanụ m ya wee na pọtụ ahụ m ji esikwa nri nke ahụ anụ dị na ya. Ihe ọzọ mere mgbe m were ya atọ ọnụọ m ya. So ihe ọzọ anyị emekwanụ gịnị ịkwakọ ngwongwo anyị ji esi nri. So etikwanụ m maggi nke anyị ji esi nri. Ihe ọzọ bụ etitụkwa m ya ụzụza powder. Anyị esi ya ụzụza wee ghara ịdị amakwa m ka ọ dịkwa optional. So nke a wụ crayfish nke m na-awe ewe ka o si wee masị gị. Awekwa m ebe o buru ibu. So eti m ose ndụ m eti ka o si wee masị gị. Nke a wụ mmanụ nri. Awee m mmanụ nri wechaa ya atọ ọnụọ m ya. Ntọọnụcha mfụ na ọ gakọọ na ekwuchie m ya ka ọ wee sụọ ọfụma ma mmanụ nri wee yekwa anụ.
Oge na-adịghị anya nekwa ka nna chi ịga n'ihe m siri n'ọkụ, ekwekwala ka akụkọ ma ekwentị napụ gị uche n'ihe ị na-esi. Nekwa ihe nke a taa takpọsịa nke gị agwụla. So atọnụchala m ya kịta ụzọ ọkwụrụ nke ahụ nke m kwọrọ akwọ ka m were ya, m wee ya atọnụcha m ya ka ihe niile wee mixie ọfụma. O misicha ekpuchie m ite ka ọ wee sụọ ọfụma, ọ sụọ ọfụma efu ọlụlọ ya pụta. After mgbe ntichado ọkwụrụ, so ihe niile agaziela ọfụma ugbu a. So agakwana m gaa cheke pot nekwa ya ka ọ na-asụ. Gịnị ka m meziri ọzọ? Atọnụọ m ya, ntọnụchazie wee weru nke akọt nke a chara acha wee wizie because anyị chọrọ ị na-atakụta dis ọkwụrụ n'ofe. Lekwa ya nna-awi nji nwaanyị na-awi ana m atọn ihe a na-emekwana ya ka amarụ na ọka nkụkọ buru ibu. So at the end n'ihe niile emecha wee chado ọkwụrụ atọnụkọ m ihe niile agazie ọfụma. So ihe ọzọ mmekwa mgbe m mesiziri ihe a bụzi ị ga-awere okporo m na azụ m jiri nwayọọ wee na-eti ya wee na-atọnụ ya because ofe a na-esi a na-atọn a na-esi a na-atọn. Nekwa ihe niile is almost done. Kịta ewerezi m akwụkwọ nyi m na-eti ana m atọnụ ka m si wee gwa unu a na-esi a na-atọnụ a na-esi a na-atọnụ. So emegidekwa m ihe until adị m satisfied with vegetable akwụkwọ nyi nke m tiri. So mmechazie eji m nwanyị wee na-atụ ya azụ ndụ m ka ọ ghara ịgbarisi. So mgbe m mechaziri ihe niile atọnụkọ m ya wee mechie ite ka o just hitie for just 1 minute ọ ya ha karị. Imesia ihe niile ugbu a ịchọkwa icheke fụọ nnu na ogiri bekee gị ka ịma na ihe niile atụkwala. Okay, so imesizie ya emechie ya just for 1 minute ka ofe anyị gbọkọọ. Oge na-adịghị anya 1 minute later nekwa anachi ya m icheki pot m. Ihe niile alọkọọ na ofe adịgokwa nkwadobe, ofe adịgo ready. Ịgbanyụ ọkụ gị họtuo ya ka ihe niile ghara idesise. Nekwa atọnụkọ m everything. Nke na-agbọ pụtụpụtụ. It's time to serve. Ọ wọkwa oge eji eri nri. Akpụ ga-adịgokwa ready, garị ga-adịgo ready, semo ga-adịgokwa ready. It's time, it's time, it's time. Nke a wee iracha aka ekweru na ọ na-eme. Ụmụnne m ofe anyị adịgokwa ready. Ọkwa na ihe ahụ izizi gị nke bịa across this channel, biko kesara m ozi ya. Thank you guys for watching and don't forget to subscribe and remain blessed. Bye, see you in our next one.